Please, ladies and gentlemen, may we welcome in our midst. Ladies and gentlemen, may we welcome in our midst one of the old boys of this citadel of learning and the distinguished Senator of Federal Republic of Nigeria. He is the Victor Umeh already present time Bubendorff Memorial. Ladies and gentlemen, he is the chairman of today's occasion. I'm talking about Chief Dr. Sir Victor and Lady Umeh KSJI, Ohamadike Ndigbo. I see you are highly welcome, sir. KSG too, because I'm a booster for what's also KSJI. Thank you. Ladies and gentlemen, to honor the child, may we warmly welcome the former principal secretary to the state government, who is equally our old boy. I'm talking about Sir Willie Wokoye, KSM. I say you're highly welcome, sir. You're highly welcome. Ladies and gentlemen, I want to welcome in our midst. Mama, please come closer. Father. I can see the former head of service, Anambra State. I'm talking about my own brother and my friend, Barrister Harry Odo. I say no. Barrister, in the old boy. Because I'm not school again. I'm not going to Bubendorff again. Ladies and gentlemen, we are welcoming all the old boys of this citadel of learning. Everyone I see the law in Abono. Makama, Bubendorff will die. Ladies and gentlemen, I can see another old boy of this school. Even today they don't know the Canada. I'm talking of Chief Engineer Theo Ekwem. You're highly welcome. If I promote that, and I forgot my uncle, Nachacha. You're highly welcome. Ladies and gentlemen, Father, I must say because you know what my father is about here. Before then, I for the son of the soil and the principal of Holy Child Secondary School in Sofia, very Reverend Father Dr. Julian Aneto. Father, you are highly loved. No. Alright, ladies and gentlemen, in line of that, I can celebrate your phone. Chineke jụrụ ịkwalụ ngwa ọrụ ofu onye kweta ka ụka hụrụ ya o wee ghọgbusie Chukwu maka na ọ bụrụ na ụka hụrụ ya ladies and gentlemen, yes, ama m iso na encourage the chairman. I'm talking about my own brother. Eziokwu na ọ na-adị mma amụta nwa amụta ibi ya Ohamadike bụ osisi kwụ akwụ. So I can say Ohamadike bụ osisi na-azụ nnụnụ. Onye kpatara ị na-anya na-azụ ị na-afọ the PRO of Chukwu University. I am talking about my own brother, Dr. Harrison Madubeze. You are highly welcome. No, ya na-agwa mmadụ ụkwana nene Ohamadike nọ ya anọghị. Mana ebe agha asị na Ohamadike nọcha ya agba ya ọkpa gbapụ ya n'akụkụ. Mmadụ Ohamadike na-aga ọ na-aga sọsọ ya. Nna m nọ ịmara my brother. So I met anya akpa mmụọ.
Mona, please. Mona. Teacher Mona, please. Social prefect, please, wherever you are, your attention is highly needed. Ladies and gentlemen, may we welcome Magalane Priya, Father, Father, and the woman of Father, Mama Father, BMGS. May we now welcome brother and sister Alphonsus Ekwem Obehi. Oh, Papa na Mama Motale, Father Theo Ekwem. Mama na Papa nga, where you bless supper go to Bagotobe. Where you go, Sedema, even at 80 and 70 something, Papa can do Mama. Oh, Macaraba, I don't know, so that he can buy a have all the scenario. Yama, Mekanic Hanado. Time when we put my deck on. Well, no wire, Mama, well, no wire, no, all no, very young. Papa, now 200 years or so, Mama, 80 something also. My name 80 something also, my name had it. I feel them now. Ladies and gentlemen, I was telling you about Reverend Father Theo Ekwem, in his entourage, I can see Chief Patrick Lubachaka, I can see the former assistant manager, Reverend Father Hilario, I can see Mother Kaya, because the son of the soul, when Reverend Father Julian Adeko, call Obela Brembido, Magosiquasiochi, and Awasiawa. Kain Chapulapo Nafana Namana Monso, Nimaka enough for anyone. Osabran Raya, Chinagani, Kenebo, and Kenebo Buku.
maka ụbọchị nke tata. Anyị bịa ka ekele gị n'isi nwa odibo gị Fada Theo Ekwem, onye nke iji wee rụọ nnukwute ọrụ n'ugbo gị n'ebe a. Anyị na-ekele gị maka nnọnyere gị, maka amara gị, maka nchekwa gị n'isi ya wee rụọ ọrụ niile ọ rụrụ ebe a. Na wee bịa tata ka anyị soro kene Chukwu, ka anyị sikwuzi ya jisi ike n'ọrụ ọrụ. Anyị kene gị site na agamisa dị asọ, kene gị n'isi ndị old boys, ndị niile, ndị nne na nna, ndị ikwu na ibe, ndị enyi, ndị kpọkọtara ebe a tata ka anyị soro anyị nọrịa. Anyị nọzi na-agba nke ịbụọ wee na-aha n'ife niile a ga-eme n'aka gị, ịbịa were ọnọdụ ife niile a ga-eme gaa ọfụma. Anyị na-anabata ọjị nke ezinụlọ Bubendorff chere anyị na-arịọ ka ịgọzie ọjị nwa, ka anyị taa ya ka ọ zụọ anyị ka na arụ ka na mkpụrụ obi, ife oriri ife ọṅụ a ga-aṅụ ebe a. Afa ncha niile bụ ife a ga-eji wee nweta arụ ike, nweta agamnihu, nweta ịfụnanya. Ife ndị a ka anyị na-arịọ n'afa Jizọs Kraịst onye nwe anyị, n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Thank you very much. Ịmara ochie dike chụaja dịka ọ nyere mmụọ n'aka. Anyị na-anabata Very Reverend Father Gerald Ejimbanwu. Father, anyị na-asị bịa na high table as we go to the chairman. Otito dịrị n'Jesu. Otito dịrị n'Jesu. Onye dịsị ike n'ezi omume, onye dịkata kwụsị n'ụzọ nke o jere mee n'iyi. Ị ga-agba mbọ dịsị ike na-aga, ara akwụsị akwụsị, ọsọ n'igwe bụ ọsọ otu onye, maka mbọsị a ga-ekpe ikpe n'ụbọchị ikpeazụ. Ebe a ga-ajụ okere ibe megasịrị, ime asị na nwanne gị mere iji mee ihe ọjọọ. Onye ka anyị ga-esoro ejisi ike eru anyị eze, onye kwere ka ọ kwụsị n'ụzọ. Ụmụ akwụkwọ na ebe m na-ekwu, always aspire to holiness in your private lives, so that at the last day God will be kind to you. Ikwere ka mmadụ lafuo gị, onye bụ ofu onye na-eburu onwe ya, nobody will carry a cross for you in matters of faith. So be steadfast and keep looking up to Jesus. Ana m anabata mmadụ niile na agba nke abụọ n'emume a. Unu anya oge a na-agbasa ụka, a ga-ajụọ m na nwere ihe m chọrọ ikwu n'ime ụlọ ụka. Nsị na mba, mgbe anyị pụtara ebe a na reception, ekene m ndị mmadụ. Fada Theo abịagoro ebe a for the past 6 months. So okwu niile o kwuta bụ okwu ekwu na 2 years. Maka ọmụrụ mbọsọ ya abatakwa ọzọ jafụ ụnụ. Onye ka anyị ji hapụrụ ya n'ime ụlọ ka o kwuru ka o si wee sọ ya. Fada Theo, anyị na-ekele gị. Wee na-asị gị nnọọ na Bubendorff. Ebe isi na wee pụrụ ebe December 8, 2022 bụ April. December 8 is and right. Ị gakwazi ebe ụlọ ibe ka na-aga etu o si aga na-enwe aṅụrị. I'm a school manager, our old boy, Father Augustine of Greener. Making parents with Father Theo Ekwem. I'm even Mama Juwe da Ada Kujaka, and even we may have, but I know so. I ask actually give you Akiawa very fast in Jesus' name. Then that day I can for coming. I'm on all the near come California. I come on Friday, come back to Nigeria. Never come and visit me. Hey, to the Jesus. Okay, Jesus, I got it. Ojo go ozu na mu ya n'ụzọ. Onukwu ya anya, ole ya anya, ọ ga-agwa nke ọ na-aga na-aga. So unu nwere isi ọnụ mefuru ya n'ebe a. O nwere ike chukwu ebe a nawa felu n'aka. Nke ọ bụla omena ọ dị mma. Onye tụọ ọrụ ya si wee dị. Chairman PTA Dr. Edena ya na-ekele gị. Ndị fada niile bịara ebe a, na ndị so ka ụka, na ndị bịazi nọnyere anyị anọnyere. Anyị na-ekele ndị Igbo ọmụọbịa.
Igbo go high jump and born na school on our high jump in those days. Chief Engineer Theo Ekwem, Vice President, Old Boys Alumni Association. The parents and teachers of this great school, I don't know. I'm not going to let you know Perpetual. Obi ọdụ kwụnụ mma maka ụnụ mana ọ gbara agbalị n'ebe a mgbe ọ bịara ebe a dị ka ime ọfịa ka o si wee kwu mana ebe ka skuul a dị kịta ọ bụ bido onye ọbụla mma ekwu okwu admishọn ndị mmadụ na-ekwuru ka ha jee na Bubendorff ihe ọ na-esi ụka nwa aka Bubendorff a na-ekele ndị old boys anyị niile ma former principal old boy ụka daalụ nne ndị anyị na-aba nnọkọrọ ebe a Harry Udo former head of service old boy mgbe anyị nọgoro ebe a ebe ejima gị bụ novels ka ị na-agụ ị na-ebu okpokpo novel na-agụ ya na-asụ ego dị na ya ọ ka iji metara eme literature na university wee gụzie law wee lụọ ọlụ oyibo bụrụ head of service so anyị produce ndị mmadụ ebe dị ebe a na-asụ nnukwu oyibo wuli nwoke na-asụ nnukwu oyibo ọ na-asụ ezigbo oyibo kara aka ana m asụkwu ana m ejizi ka mkpụrụ onye Igbo na-asụ Igbo ana m asụkarị Igbo karịa oyibo mana oyibo na-adụda Prọfesọ Adama Joseph Adama old boy ka ọ bụ former vice principal and vice manager Father Hillary Okwu na Alụdalụ ndị anyị na-emechakwara Abuja na Ogrinia na inauguration bụ na Tuesday ya bụ ibe niile anyị ga-eme kịta bụ ka anyị si Perpetual daalụ na-adị onye ọrụ mma mmadụ rụọ ọrụ ekene ya Perpetual ji aka ekwu maka gị n'ime ụlọ ụka ewere awa old boy mana ị na-arụ ọrụ old boy anyị adaalụ through friendship gị na Perpetual Ekwem na Emeka Nwankwụ of blessed memory amege ike dị n'ugwu ka anyị kene gị n'afa ndị old boy ochie n'ebe a so a na-asị na tata obi dị anyị mma na ịrụchara anyị ọrụ ọma niile a wee debe ego akwụkwọ ka ị na-akwado ijebe anyị na-asị ga-eje na azọ ga-azọ azọgoro ga-asị biko jebe ka ọ dịkwuru gị mma na ije gụcha nke anwa anyị amaghị Chukwu na-akwadoro gị so ka ije na Rom jee gụọ ya oge m fụrụ na Rom ịnya akpụ ma akwụkwọ n'azụ ụdị ụtọ m n'anya ka ụmụrụ akpụ n'anya n'azụ akpa akwụkwọ ụnụ afọ m Perpetual na Rom ọnyara akpa akwụkwọ ya n'azụ na-azọwa ije nsị obi anyị ka ebe na-ebe ebe a ọ sị ya bụ student n'ọgụ ọgwụ so na ekpere anyị n'isi gị bụ na akwụkwọ ahụ ị na-agụ na Rom egụcha ya ị ga-pass with flying colors maka na Nigeria ego na mee PhD akwụkwọ ị na-agụ kịta bụzie on top of ndị na-eme egwuru agụ enyekwa gị PhD ọzọ bụ double PhD so na you have attained that height in academics that ebe ọbụla ị na-emezi ga na-agaghị were ọ bụrụ language ime language within 3 weeks sụọkwa ebe a na-asụ ebe ahụ so anyị na-asị na onye dị taa ya bụrụ na ata gị ahụfụ wee sị na ị ga-abịa maka na ikwu na University of ọmaghị ahụ mana ọ maka na etu isi wee gbakere anyị n'ebe a ọmadị mma ka efere gị aka n'elu ị ga-abịarata ebe a anyị asị gị dị eme ma nke ị mere eme gwakwa gị na skuul ka na-aga n'iru chọọchị a anyị lụrụ mgbe anyị bidoro ya mụ na gị bidoro ya na-arụ ya mgbe ị chọọ ka ị pụọ si ichere ka anyị na ga-arụcha chọọchị a befe pụọ nsọ ọ na-emechagodo ihe si mewezie ịpụọ na Disemba anyị rụcha ya na Febụwarị dediketi ịnọpụghị mana anyị ka ọ ga-afa n'ebe a ya bụ na aka gị dị n'ibe niile dị mma ebe a mana ogine ịzọsọ odigbo ị na-anya ebe eji ama onye na-eme ọfụma bụ mmadụ pụọ etu ụmụ akwụkwọ si akụrụ ya aka ma akpa ahụ ya
oge a nọrọ n'ụlọ ụka akụọla gị aka akụkọta fara opi ime aka gị ọ dagadagada ọ bụrụ na ọ na-ebufe ebufe ma akụrụ ya aka o gosiri na nkịta ahụ na otu o si achị n'okwu elu na akpara aka wee ndị ebe aba wee dị na ya na fada obine na ụmụaka Bubendorff ha dị happy with him ọ na-akụzikwa ọrụ ụzọ nke okwukwe na etu anyị esi wee bụrụ ezigbo mmadụ ụmụ akwụkwọ eziokwu ka m kwuru ụlọ na ekwentị ebe a ọgwọkwara obine na-emetụ ụlọ anya ọfụma ndị uru na-eri ọgbọgotego ka etetamaụ sayensị ndị a na-enye ụmụaka na skuulu ọ bụrụ na dị rashọn gbogota ọbụrụ onye na-ebe anyị na-eme ọfụma ka agụ ghara enyeghị mgbapụ ọ na-ejibe ndụ otu ọdụm ọ ga na-adịrị ọnụ ma agụ adịghị egbu mmadụ nke sokwu si na ọ bụrụ sọsọ bred elon ka mmadụ ji adị ndụ n'okwu ọnụ si wepụta unu erie na unu na-ebu ibe na-ebu eke a nwere ibe ori n'ọrụ ebe dị n'anyị. Once you are happy, you will continue to grow. God will keep you and bless you in Jesus' name. Nke a bụ open prayer. Eke na-egozigo ọjị. Father Julian, na-egozigo ọjị. Agọzigo ọjị. So, I can do what otherwise I wouldn't have done that. Anyị akpọ ndị ya welcome address. Ka eme ọsọ si kesa ọjị ekesa maka Father agọzigo ya. Welcome son. Anyị ga-eme ife anyị chefe echefu. Maka ebe ndị mmadụ ga-ejeri nne today. All right, please, Ngabiaziano, dịka chairman megoro iwu si kee ọjị mana before then si kebezie afụfa chairman ka eme ka esi kwesị ime ya ka anyị na biko ga ndị fewe ndị sorry welcome song kedu unu ndị sorry ndị welcome song ka ama mụ na ya gakwara nke ndị ụmụuchu jere competition ịma na ije onye ụmụuchu n'ebe n'ụwa ọkwa microphone ha kwadocha competition ndị Igbo bụ onwe ndị na-etinye n'ọnụ ụmụuchu asị ha bịa kwuo home choice ọbụta ahụzịra ka ndị nwe ya nụ Igbo bụ kweno Nanu mechegara aka na wei. So we're gonna get this song. Welcome song. Are you ready? If not, please, I don't want to get perform anything or get perform ever. Please be ready. Ndị akpọrọ ha na-abịa ozigbo. Biko unu ka anyị wee nweke wee gbapụ ya ọsọ. All right, please be welcome singers. The reform of English council. In the bar, this is the person I'm meeting the bar and I saw you. Brother, please, let there be no seat there. Thank you. There is no being saying that the fact that since the inception, BMGS had many principals and managers, but one can say without any form of contradiction that for a 9-year funeral has been the most impactful. At this juncture, the music department have a present for you. Watch till the end.
There was a time when we heard a sounding call, when the world must come together as one. There are people dying, one is time to bring on to life the greatest gift of all. We can go on, Return the name I hate. That's a word. Somewhere we select tree. We are the final. And maybe I believe. That's all we are. There's nowhere we can go when we realize that change can only come when we stand together as one. We are the children. We are the ones who make a better day. It's taking you